Igbo dị mma, ụtụtụ ọma na ndị ọma dị Chukwu okike na-agọzi ụmụ Chukwu abịa ma a sị m ụnụ ụtụtụ ọma nọ. Ekene m Chineke onye nyere anyị ndụ n'ala ndị dị ndụ n'ụbọchị taa. Ekene ya n'ihi na ọ bụ Chukwu n'ezie. Ekene eme n'ihi na ọ da-agbanwe agbanwe. Ekene eme na okwu ọnụ ya na-adịgide. Ekene eme na nkwa o kwere na-emezu n'elu ụwa. Ekene eme Obinigwe maka amamihe niile o kere eke dị mma, maka ebumnobi o nwere anyị bụ mmadụ dị mma. Igbo nwe m ụtụtụ ọma nọ. Asị m ka mụ na ụmụ nwaanyị ibe m ka anyị kparịa n'ofuna. Asị m ka anyị kpaa obele nkata ndị nne na ụmụ agbọghọ ka na-akwado ịba di. Anụjuona m ntị. Efe ka nkụ, masị na m enwere efe ka nkụ. Mana ekene m Chukwu n'ụbọchị taa. Asị ka mụ na ndị nne ibe m ka anyị kpaa, maka na ọ dị ka ọrụ oyibo na-emezi anyị na-echefu ebe anyị si na ihe anyị bụ. Enu oyibo na oke nkụzi na-emezi ụmụ nwaanyị ha amarọzie ụgbọ ji ha na ụgbọ nwefa na ebe ha kwụ n'elu ụwa. Ọ na-ada adịbe anyị wụ ụmụ nwaanyị ka anyị asị na ndị ọcha abịalụba anyị bịa kụziela anyị na anyị na nwoke ha, maka na nwoke kpọrọ udebe n'ụlọ na-anụ gị na ya aharụna. Ọ na gị na nwoke aharụna nụ, jee kpọrọ nwoke jee nụọ ya debe na be gị. Ọwụ na nwaanyị ga-emenwu oje ebe nwoke bịa nna nwoke o jee kpọrọ ya, gbaa nkwụ ya, kpọrọ ya, kpọbata ya na be. Ị mara na nwoke na nwaanyị aharụna. Anụjuona m ntị. He na-ewizi ụmụ nwaanyị igbu di ha. Onye mee mpịam tụtụrụ dị egbuo. Na-ajụ biko na mmụọ nke osi ebe. Enegharịcha na nya chọgharị ya, chọọ ya n'aka na ịchọ ya n'aka ekpe. Ọ bụrụ mmụọ oke nkụzi. Oke nkụzi. Maka ama m na mbụ nwoke na-eme osi ọrụ oyibo nata ọnụọ nwaanyị debere ihe nne na nna ya naba ọrụ oyibo. Ọ nọ ofu ọnwa na-abọ bịa fụ nwunye. Mgbe ahụ ụmụ nwaanyị fụ nwoke fụ di ha, ha fụ na nwoke ebu Chukwu. Maka onyere gị ego onye gị ego. Ịnụ ha na ọ na-abata ije chọọ pankeki, chọọ ezigbo ude, chọọ ezigbo akwa na-akwa na-eyi na di gị na-anata. Ụmụ nwoke tetanụ n'ụla. Unu egbuo n'onwe ụnụ. Nke a na-eme gosi ụnụ na unu egbugo onwe ụnụ. Ịma na nna eti mkpọdụ ka ma na-ekwuka. Ọnọ ihe ya eme n'ọdịnihu ka njita a na-ekwu. Oge ahụ agagonu. Ụmụ nwoke enwerozi ife ha ji ebi ana. Nke kpọta ha na nwaanyị, ọkpọrọ ya nata ebe obi. Abanye na abụ nwaanyị azụ okpuru bedi, zaa wọdropu, fechaa ọgọdọ ọfụ na iwu efu na-efu. Kedu ihe o eji atụrụ egwu? Ọ ihe ndị gboo ji wee wuru odogwu. Maka na ndị gboo nụta nwaanyị, nwaanyị ga-ebi na be, nwoke ebiri na be. Nya mere na nwoke na nwaanyị nwere ike ibi 10,000. Ọmụghọ ka dị esibiri. Ọ ihe nwaanyị ji atụ dị egwu na-akpọ ya nna anyị. Maka njikwa ụnụ nwaanyị, ife ọma ọ na-asa ụnụ afọ. Ururu aka ọ na-atụ ụnụ ahụ, ọ na-atụ ụnụ afọ. Unu ji wee ọdụzi ụnụ ka unu na nwoke ahalugo. Nwoke ewe ọchụnta, ọwụ na agụ nwaanyị amara eta amara ya. Nwoke ihe Chineke kere nwoke ewu ọchụnta. Chukwu sị na ya kere nwoke na oyiyi nke ya nwawu Chukwu. Ọ bụrụ na nwoke na-achụ nwaanyị, ma na Chukwu na-achụ nwaanyị. Ọ bụrụ na nwoke daa aghụghọ, ma na Chukwu daa aghụghọ. Maka na ọ sị na ya kere na oyiyi nke. Ọ bịa kpọrọ gị kpọbata na be. Nwoke ọna jeru na be gụ nwaanyị, be nna ụnụ bịa nụrụ gụ, ọ fụrụ gụ n'anya, o nwere obi ebere n'ebe ị nọ. Maka na nwaanyị ka nkụ. Nya ọ pigido pịta gosi n'ọnwụ ka ị ga-abụ. Ọ kpọbata na be, o mechagoro gị ife niile oge mere gị. Ihe ị nwewe inye ya afa wụ ọmụmụ. Ihe o nwewe inye gị nri. Ihe o nwewe inye gị ihe ọbụla wụ ihe ị chọrọ.
ga-eme gị obi aṅụrị, but gị nwawo nwaanyị eche na ị ga kọntrolu nwoke ahụ, kọntrolu ndị ya, ọ dịrọ possible. Ada eji nwoke nche, ada ajụ nwoke oje ka ebe, ihe a na-asị nwoke bụ nnọọ nna anyị. Unu adazi na-eme ka unu rigoru n'enu ọkwa ya wụnụ daba ahụ na-asụ isi n'ala ụnụ ụmụ nwaanyị. Ada eji nwoke nche, ihe sọrọ nwoke ka ọ na-eme mgbe sọrọ ya etu sọrọ ya nụ. A man answers to no woman, the answers to God only. Ọ Chukwu nwe ikpe ha ikpe, Chukwu nwe jọfa ajụjụ, maka na Chineke asịghị ọgụfụ nwoke n'anya. Onwere mgbe Chineke ji wee sị nwoke sọpụrụ gụ nwaanyị gụ nwunye. Ihe Chukwu si nwoke ewu nya afụghị n'anya, maka na nwoke fụ nwaanyị n'anya onwe obi ebere n'ebe nwunye ya ahụ nọ, o jekọrụcha oru ọ nata n'ụlọ. Ihe anyị wụ nwaanyị kwesịrị na-achọ ụdị ya ijecha anya nata na anyị inwe. Ọ bụrụ oge niile na-enyo di gị, ọ dị ha n'ọbara nwoke na ofu nwaanyị ada anọnwu, ma ụkọchukwu ma dike ma tọm, ọ dị ha n'ọbara. DNA dị Chukwu n'ahụ dị nwoke n'ahụ. Nwoke na ofu nwaanyị ada anọ nya ọnwụ na ọ kpọrọ udebe na be umechagokwarụ gị ife oyi emelugo iburugo nwunye oke na ọrụ bụ onwe mụ ya nwa dozieri ebe ujecha abata isi ya na anyị nọ nye ezigbo nri nke a nwara eme ịmara etu ya esi zụtụ ya bụta eji na nwoke nche na ada eji nwoke nche. Ndụmọdụ ka na-ada ụmụ nwaanyị a na-enye ụmụ nka ndụmọdụ ụnụ na-amagbu di ụnụ. Nwaanyị ọbụla wonile aka gbuo nwoke ọbụla ogbugo Chukwu ga-abụ onye ahụ ọnụ ya. Ụwata ụwa gị ga-ata afụfụ, ị na-ata ụmụ gị a na-ata ya. Nke izizi bụ ịnụ ụmụ gị afọ ọjọọ agbụrụ niile afọ ọjọọ, ị na-egbu ya ojigo ụgwọ. Ọ bịa nọrọ udebe na be ya na-asọpụrụ. Chukwu si sọpụrụ nwoke, ịsọpụrụ nwoke onwe obi ebere o jecha ọnata mana ya nwere di, mana ya nwere nwunye n'ụlọ nakwute nwunye ya. Bụrụ oge niile unu na-enyo unu nyo ebe a, unu enyo ebe a na na-enyoghere ụmụ nwoke. Ajụjụ ka m na-ajụ, ihe nji ajụkwana ya wụ ka nwa ọsịsa, maka na ekpemekpe ụwa kazi nkọ. Ihe niile anyị ụmụ nwaanyị na-amụta asịghị na nwoke nọ ha na nọ ngụ nwe elu. Onye gwara m nwoke wụ ọchụ nta ka ọ ga-achụgido nwa ọdụ ha n'ọbara. Wepụ n'anya n'ebe ụmụ nwoke nọ. Ụmụ nwoke apịgo anyị ụmụ nwaanyị pịa anyị nwee obi ebere banye da anụzi ofu nwaanyị. Ọdọọdụ na agbụrụ ọdọọdụ na ala Igbo, nwoke chọrọ ịnụ nwaanyị ise ọ ga-anụ ma nedo ha ncha anya nwa ọmụmụ. Ndị ọcha ekwuru m na ihe a ndị ọcha butela ya bụrụ ezigbo ife. Ụmụ nwaanyị kposafọrọ di, mana ọ bụrụ mgbe nwoke na-anụ nwaanyị ise na-anụ nwaanyị nọ nwaanyị tọ, ịbata n'ezinụlọ ọbụla nwoke mụrụ nwata atị ma na ọ mụrụ nwa iru ebe ahụ efu ọmụmụ. Ọ ya eji mara ụmụ nwoke mgbe gboo, mana kịta a na-anụzi ofu nwaanyị ojughokwu na ụmụ nwaanyị afọ. Unu je mụta okpokpo oyibo, he's cheating on me, he's cheating on me. Onye ka ewu na-echit? Nwoke bụ ọchụnta, ị mara ọmara ya taa. Nwoke pụ ị na-enyocha ojigo ụgwọ ọnụgo udebe n'ụlọ. Oke na ọrụ nna anyị ka ebe ị nọ nata nna chi eji na na-edokwanụ m mkpado ụmụ gị mkpa oje kọlụcha ọnata. Unu egbuzina di unu na-abụ m ọnụ ka unu na-ebutela onwe unu. Ụwa unu esa unu ga-ata afụfụ data abụmọnụ. Ichede echiche nwaanyị ichela echiche ka o gbuo die bụ imehụ ya eme abụmọnụ. Ha mọchụmọ ime ya eme. Kpakọ ọnụ ndụ ụnụ ọnụ na nwoke bụ nwoke. Ife ọsọrọ anyị ụmụ nwaanyị rie oke ọjị, anyị agaghị awụnata nwoke. Anyị na nwoke anyị aha nata ada eme ya eme, maka na o nwere ebe ya awụ emeluo ife mmụọ nwaanyị apụ nwoke akwụrụ. Nwoke bụ nwoke, nwoke Uchukwu. Ma ọnụ nwa na-egbudu di ụnụ ka anyị ụlọ ofu ndụmọdụ. Di ada akwa na-atọ ụtọ n'ụtụtụ, ọ da atọ ụtọ n'efife, n'abalị ka di ji atọ ụtọ. Nya ogbu di igbuo di taa kịta pankeki na-arụ gị ọrụ n'iru, ude na-arụ gị ọrụ n'iru. Ihe ama ihe i mere onwe gị. Mgbe ị ga-amụ ihe i mere onwe gị mkpa di na akpa bụ mgbe ụmụ gị tochara pụcha.
n'ụwa nka gị mgbe ahụ enyi nwoke ife iro na ya maka enyi nwoke ahụ na-ebu ụmụ nwoke ga-afụ m ha ncha na asị na oyi ga-ana mana di ga-anọ ebe ọwụ na oyi ga-ana na di ga-anọ jidesie dị ike na ọdị kacha oyi mkpa jidesie dị ike na nke dị kacha mma jidesie dị ike maka na uru di balụ hiri nne ka ọha na nwoke bụ nwoke n'ụwa nka gị ka ị ebe akwa digo kịta ọgbara ọnụ na-ahụsi ọkụ ife unu ketewe ide egbusi di unu o nwere oge ya woro ibe akwa di ama m na eje bọpụta ya n'ime ana ka o gbuoro gị mkpa cheta na mgbe di ji abụ uru mgbe ụmụ gị toru ịzụta nke ha ike di ije di na ịzụta ụmụ nwoke ịmụrụ n'afọ gị mgbe ahụ ịchọọ di gị afọrọ ndị nna di na ndị ụmụnna di abakwutego nwaanyị ife uru di bara oge niile unu a na-enyo di m sọpụrụ m onye ka ịwụ di na-asọpụrụ gị nwoke ọ na-asọpụrụ nwaanyị ị ga na-eme nwoke ife obi ọ maka ọ na-afụ gị n'anya ọ na-eneru gị na ụmụ gị anya nwoke ewu chukwu chineke ekeghe ka ọ bịa bendị alụgụ ọgụ ga-ebendịrị nwoke ọ wee fụ gị n'anya ikpunata ọfụ gị n'anya omenome ana Igbo kwuru na nwaanyị fụ nwoke hukpunata kọọ ya aka n'azụ gosi na ọnya ochukwu ụnụ nwanwụ ndị na-ekete mọmebunu si ada eketa ndụmọdụ a na-ekpojukwa onwe ụnụ n'isi ụnụ na nwoke ahụ na nwoke na nwaanyị agha aha natati Chineke abịa odo ụnụ anya anyị na nwoke agha aha nata wepụ nụ ife ọjọọ a batarụ n'ime ụnụ ụmụ nwaanyị unu chọrọ ka amụma egburu n'isi anyị mezu onye esokwa mezu na nke m amụma ndị Rom ndị ọcha bịa gbuo na onwere oge ya wuo ruo adụ nwaanyị ohu na-achọ otu nwoke ya anụ ha o setikwana na o mewekwana unu nọrọkwa n'enu na-egbu egbu gị nwa ndị furu di n'ụrụgụ debe gị n'ụlọ inwe obi iji egbu nke gị imirikiti kposa n'ilo na-achọ di gị nwa nwe obi na-egbu nke ị nwere enwe ifele gbukwa ụnụ fele gbukwa agụ ogbu di fele gbukwa ochiche nwaanyị iche eche igbu die mba gbuo ya igbo bịa ka mụ na ụzọba nke m ndị adịdị ha nụrụ debe n'ụlọ jebe obodo oyibo jee biri ha egbusia n'onwe ha ịdị nwaanyị ahụ nwaanyị nwa ife di m kụta ka ndebe n'ụlọ ụmụ nwaanyị a di na-anụ n'obodo anyị a nwa na di ha na-anụ onye ọcha na ihe eji anụ onye ọcha ahụ ka di ha nweta akwụkwọ wee kpata akụ ha ya eji zụọ ụmụ ha mụrụ ha egbusia n'onwe ha ọ na ha na di ha ebighị ụmụ nwaanyị tete n'ụla oke ụka na oke akwụkwọ ọnụ na-agụ na-abazi ụnụ n'ụbụrụ ndị ọcha enwe ha n'obi ndị ọcha ada achịkọ ụmụ ihe anyị na-achịkọ anyị ụnụ enyezina ndị ọcha anya na ya bụrụ ndị ọcha anyị nwa na-ekpokọba anyị na-ekpokọ ụmụ na-ekpokọ ezinụlọ ezi na ụlọ ka eji mara ndị Igbo nya gị bụ nwaanyị di nụrụ so ofu tụbara chukwu mma mma maka na nwoke ahụ nụrụ so ofu fụrụ n'anya n'eziokwu nwoke ahụ nụrụ so debe n'ụlọ ọ fụrụ n'anya o mechagoro gị ihe ọ ga-emere gị oke na ọrụ gị ide emere ya ezigbo omume ka ọ na-anata nwoke ewe ọchụnta were ya tata ụmụ nwaanyị mara na nwoke ewe ọchụnta ọsọ ewuru Queen Elizabeth ọdụ ha n'ọbala etu chukwu ha si ke ha chukwu kere ha n'oyiyi a man answers to nobody no woman ha na-eme ihe sọrọ ha mgbe sọrọ ha etu sọrọ ha nya anụjuo na m ntị ogbudi igbu oye enyi nwoke ya ezugo ahụ n'ọgụ ụfọ mana ọ n'ụwa nka ifuru dibalụ ọ bụrụ nwaanyị niile ka a sị na di ya ego manshọn ọ bụrụ nwaanyị niile ka akala ụwa ha na di ha ya emere ife niile o nwere ụfọdụ ụmụ nwaanyị bịara n'ụwa abụ ha ga-azụ di ha nni otu chukwu si kee otu aka chukwu si deri ya onye ọgwụ nwa ụmụ nwaanyị wu onye inye aka di chọrọ klaasị nọ na eke gobe adazidene na Elizabeth na di ego iri moto nke ga ego ihe ọ na-obughị na ụmụ nwaanyị niile ego dị afọ gbara aka na kwute ịfụ diru na nwaanyị ya afụnya na nwoke ịfụnya na nwaanyị gba nkịtị
o jecha abata ise o nna ịchọ ezigbo afa tuo nke a ozi latest bụ ụna akpa ya ọ bụrụ nkata ọkwọ n'ụtọ dị ọnya awụ ụtọ dị nwere ihe ọzọ bụ ụtọ dị nya ndị nne onye mụta nwa ya kụzibekwori history ya kụzibekwori ọdịnala Igbo ya kụzibekwori omenala Igbo o nwere imirikiti ndị nne nwudelu di ha na nwaanyị na-akwa be ha ha ka bi ezinụlọ ha hapụ ha pụọ ha egbugho di ha mgbe a na-amụ ukwu ogodo na-abụ jee ka ịjụọ ndị nne mara ukwu ogodo na-abụ ihe ha fụrụ na di mana ha kpuchiri asị nwaanyị na-ekpuchi ezinụlọ ya nụ nke kịta ụnụ na-ekpughe nke ụnụ fụ di ụnụ na nwaanyị ụnụ agbarụ jee kọọrụ obodo jee kọọrụ ụmụnne kọọrụ nwanne kọọrụ nne kọọrụ nna ka ị kọchara nne gị ọ ga-anụ ụkọ nna ọ ga-anụ gị ọ iwo nwaanyị na-apịkwa di gị nwere ebe isi eli mperi na-eri ọnụ ọ na-achụbu 5 ka ọ na-achụ 2 bikọs imele nipere na nwoke ga-achụ nwaanyị ọ dị ya n'ọbara onye chukwu jike ha tụọ aka chi ha si ke ha nya ụmụ nwaanyị ha nụkwa unu ji tetenụ n'ụla unu ebizi na world of fantasy nwuru ihe a unu na-akọwa akụkọ unu egbuzi na di unu dị dịkwa ụkọ enwegwa onye fụrụ dikịta anụ nke iji ọ na-anụ sọgụ agwara m ụmụ nwoke ọ bụrụ na ka ndị mbụ si eme nya anụ aya ya edebe anyị na vileji ije ọlụ oyibo na-achụta ego na-ewunata ụnụ afụ na ya na-eke unu ka akwa ya na-asọpụrụ ụnụ ọ bụrụ na nwaanyị na-afụ gị ụtụtụ nwere ike ịgụrụgụrụgụrụ ugboro na-abụ n'ahụ imekwasị ụmụ mmụọ mekwasị achị mekwasị agwụ mekwasị ihe iji bịa na egwuo ya ha ekweghị chee ya eche si iwone mma ama maọgị ịkọrọ bishi ha na-akọ n'ụzọ ifu di gị na nwaanyị ịmaghị onye ọwa ịma ihe jikọ ya na nwaanyị na ọ na-iro igbuwahọ ya isi buru mmanya ọ na-aṅụkwa ya n'isi uru nwoke ime ya ịnata akwara m ngwongwo ụkwa na-alụ gị be nna gị ka ndebe nna gị nụọ ọgwụ ka ị nwee nsọpụrụ ụnụ adazi na-amago ụmụ nwoke ụmụ nwaanyị ụnụ amagozi na ụmụ nwoke ihu sọrọ ụnụ magochaa nwaanyị ga-anọ n'okpuru nwoke n'okpuru achọrọ ime ife ahụ n'okpuru ka ị ga-anọ that shows you na-ewu second class nwoke first class n'okpuru ka ị ga-anọ ka anyị ma nọ nwoke na-abịa akpọrọ anyị debe anyị n'ụlọ ka anyị na-enyere ya aka ọ bụrụ ịbatazie n'abalị na-abụ mụta ofu mụta ebu ịchanie ịghọ na is cheating on me na-egbara ịmọkpọ na naanị ayụ enyi a na-eje nwaanyị na-egoro ife gụrụ ife je yụọ nwoke enyi ndị di ha nwụrụ anwụ ha na-egoro ife na ndị ajadi ya ụmụ nwaanyị nwere di jee nụjụọ ndị ajadi ife ha na-afụ na ajadi ka ọrụ gụ mkpagbu ji enu nya ifu di gị na-efe ka chukwu ka ọ dọrọ gị ndụ jee nụjụọ ndị ajadi ife ha na-agabiga ọ kachasị ndị ụmụ ha ka pempe di ha wee nwụọ wee ha tagide afụzụ chọọ ike nwa gị di problem dị nna di a na-agbachi uru di na-aba mgbe ka di ji atọ ụtọ unu egbuzi na di unu ọgwụ na-akọ ha mụwa eze nwaanyị agbara n'ọnụ mfụ nkwuo na-asị na ekwughị ekwu mere ọnụ emelenu emelana nwoke uchukwu mfụrụ anya nwoke uchukwu ifụrụ anya nwaanyị na-aza nwoke nwoke na-aza chukwu we answers to men, men answers to God. Now that thoughts and reason ya pụọ anyị n'isi anyị ma na anyị nwaanyị nwaanyị bụ nwaanyị Igbo nwe ọkwa ka ọ ha nọ m n'ọnụ ma ụmụ nwoke anyị na-achịga n'ọdịnala ka anyị kpanụ ka anyị kpanụ fọ ka nwunye anyị nwee nsọpụrụ nwunye ụnụ na-enwe nsọpụrụ n'ebe ụnụ nọ ka ha ma na ụnụ wodogwu bịa na na-anụ nwaanyị ọ bụrụ ịdọ na ana ịkọrọ nwunye gị mgbere afọ kọrọ ihe nụ kọrọ ya na ọfụ ga-asa efuru efu ụmụ nwaanyị ihe anyị na-achọ na dị Igbo odogwu ya da-achọ efuru efu gụ nwa nụtala odogwu debe n'ụlọ ujecha abatasị ya nnọọ oke n'ọrụ ka ịfụ na ihe ụmụ gị zuru nọ na-agbapụtara ụmụ gị mbọ nọ na-azụrụ gị ụmụ gị na-azụ gị maka o nwere ụmụ nwaanyị chọrọ ịnọ ebe ahụ ịnọ mana ha fụrụ chansị ntụtụrụzie nke ịpigbuo ya iwe ajadi fụ ife ajadi n'afọ ka anyị werekwa ụmụ nwaanyị ka anyị teta n'ụla na anyị agaghị abụnata ndị ọcha ụsọ anyị nye ohe enu nye ohe na ya agaghị abụnata ndị ọcha ụka sa one man one woman asị ọ ga ha wee lesia population ụmụafọ Igbo ka anyị mụrụ na nso
so ụtọ ahụ ụmụ nwoke anyị si wee kwetekwala anyị one man one woman ahụ ka anyị ma na-eji ya otu aha isi wee fee na ha mere anyị ife ọma if not nwoke kwesịrị ịda anụ nwaanyị 3 na 4 na 5 ka e wee fụ ndị ya anụ nwaanyị na nwaanyị ka nkụ. Igbo nwe m ọkwa ka ọha m ụmụ nwoke anyị asị m ụnụ na ndụ ụnụ ga-adị ka echi na echi aha agwụ agwụ. Amụmụ egburu achọghị m ka o mezuo n'isi ụnụ ya tetesịa nụ n'ụla ka ụnụ jee kpọnie mmụọ nwa ụnụ na ka ọnwụ ụmụ nwoke si firi ọlọla kịta. A na-ekwu na ndị na-eto eto na-anwụsị anwụsị, ụmụ nwaanyị na-egbukwu ndị nọ be ha. Donu binienu ụnụ nọrọ ka nwoke na nwoke na-eme ọ nọrọ ka nwoke, ọ nụọ nwaanyị ka nwaanyị anọrọ ka nwaanyị. Igbo nwe m asị m ya gaziere ụnụ. Ụmụ nwaanyị mepee na anya ụnụ ka ụnụ fụ ụzọ. Jeenụ jụọ ndị okenye ka ha si n'ụdị ka ha kụziere n'ubu dị iwu na nkọ ka a na-ebu ada ebu n'isi, ibu n'isi ibi ya aka ebe ị kwesịghị ibi ya aka nọ. Maka anyị na-agba mbọ ka anyị fụ na ezinụlọ anyị dị mma. Anyị na-ekpuchi ife ụfọdụ di anyị mee ofe ụfọdụ anyị ekpuchierie ya ewuru nwayọọ nwayọọ. Okwu ọbụla apụta n'aka di na nwunye kwesịrị di na nwunye idoziri ya onwe nọta ịkpọta onye ịtọ. Ihe wụdị iwu indidi idi gụ na-edi ị na-edi na-ekpe na-ayọ Chukwu okike ka o nyere gị aka. Ọ dịrọkwanụ fecha onye ka eji sị nya ka Chukwu ji si anyị afụ na nwa maka oke ịfụnanya na-eme nwaanyị ide ezuzu ezuzu a efu dị gị n'anya kpuchie anya gị o mezie obere ife tọtọrọ ya gbuo. Nsọpụrụ ka ị ga na-asọpụrụ nwoke afụzina ya n'anya na-ekwughị anyị fụ nwoke n'anya. Nwaanyị ọbụla fụrụ di n'anya dara iberibe. Chineke asị ada ofe na o si bụ sọpụrụ ya n'ichi ibi ihe n'isọpụrụ ya, ichi ike na eke n'isọpụrụ ya, ife isọpụrụ ya. Ọ nwoke dọ ịfụgụ n'anya bụrọgụ nwaanyị ịfụ nwoke n'anya. Ọ bụrụ na ịfụrọ dị gị n'anya o nwere ife ụfọdụ ya wuo na-emi na-enepụrụ ya anya na-afụ ya as Chukwu na oruru ya n'oge eme ya. Asị m ka Chineke nye anyị ike anyị ga-eje n'ụdị, ka Chineke nye anyị agbamume na nghọta anyị ga-eji wee nọdebe di anyị ga-eji wee na-afụta ife ụfọdụ ha na-eme asị na ọ bụrụ ife ọjọọ mana ọ etuchi ha sike ha. Asị m ka Chineke gbaa ndị nne ume ma gbakwara ụmụ nwaanyị anyị ụmụntakịrị anyị nwaanyị ka ya ababe di na di adịrọ ofele ọ dịrọ fecha mana ị nee ya anya n'ụzọ a nsi ekwu ịfụ na di na-atọ ụtọ maka na o nwekwana ife ka di nwee ihe dị ka di ma ọ na-enye ụmụ ọ da-enye gị di ibu ugwu nwaanyị, di ibu ugo nwaanyị, di ibe enyi nwaanyị. Ọ dị ka nwaanyị ji eko ya onye mee ọkpam ka adịghị aha na ọ pụta ha na ebube ya dị nwoke nwoke. Ka anyị na-afụta nwoke anyị as Chukwu anyị ka anyị gburu nwayọọ na-eso ha ma na-ekpe ma na-ayọ ka ha nekwasị anyị anya ịfụnanya Chineke si ha nye anyị n'ime ife niile ahụ ka ọṅụ bụrụ ka anyị na ezinụlọ anyị. Asị m mmụọ nwụnawa mmụọ bịara ife a asị m isi baya ọfịa ka anyị wụ ụmụ nwaanyị na-eme ka nwaanyị anyị wụ. Igbo nwe m asị m ya gazie m ụmụ nwoke anyị asị m ụnụ tete n'ụla ka anyị dozie ana ka anyị dozie ihe anyị ji biri ka anyị wee kpana na akpa n'ụfọ. Asị m ya gazie afịna n'ụbọchị n'anụ agazie m.